be anyị kedụnụ daalụkwanụ eji m n'aka na rodi ọ bụ na arụ adịrọ gị jee kwulu dọkịnta ka ọ gbaa gị ọgwụ. Tata ihe anyị ji ikwu maka ya bụ gịnị? Akụkụ arụ anyị na ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. Ọ bụrụ ịpụta isi hey alikekwa m your mouth, bịa brother Sunday atrakwana ya, I'm a choosing. Ka anyị gaa n'iru biko nụ. Ngwa apụta na-asị gịnị bụ ihe a? Ihe akwa isi nke anụnwa n'ozi aka na-akpọ ntutu isi. Abụrụkwa isi Chika, your head dịkwa very sharp. Ngidi Igbo ga ha egbu gị. Ntutu isi gị amaka, ntutu isi gị tolu. Ọzọ dịka ibie bụ anya. Eyes bụ gịnị? Anya. Nose, imi. Mouth, ọnụ. Tongue, ire. Teeth, eze. Neck, onu. Hand, aka. Hand bụ gịnị? Aka. Then palm bụ gịnị? Ụbọ aka. Abụrụkwa isi mụ ne I like your palm. Nne I like him nnọọ ka palm gị dị. Chibuzo respect onwe gị agwụkwa na mmiri ọzọ. Palm, ụbọ aka. Si akwe m n'aka. Ọzọ dị ka ibie bụkwa neck, onu, leg, ọkpa. Sonyekwuru anyị oge ọzọ ebe anyị ga-ekwu maka akụkụ anụ arụ ndị nke niile emi. Sonyekwuru anyị oge ọzọ oge anyị ga-ekwu maka akụkụ anụ arụ ndị nke niile emi, ndị nke a nara afụ anya. Ọ bụ onye nkụzi aka I'm a choosing.